Ndi Igbo ka anyị teta n'ụla. Let us wake up. Ife emebigo na anyị Igbo. As Igbo people, we often speak of political marginalization. Whenever you're gathered among Igbo people, the next thing you hear is marginalization. They're marginalizing us. We should talk about marginalization. I think any honest assessment of Nigerian history since 1970 must acknowledge the political marginalization that Igbo people have suffered. But it is time to suspend the subject of marginalization until we have cleaned house. We are giving those who want to marginalize us even more reasons to justify that marginalization. We must first clean house. Part of that house cleaning must involve a concerted return to unity. We must unite. We must unite. Unity is not the absence of difference. Unity does not mean that we all agree on everything. Unity means a decision to come together for a greater goal despite our differences. Unity is a beautiful act of sheer will. Unity is an act of intelligence. Unity comes from the ability to think lucidly. One night, Dr. Chimamanda Adichie onoforo ife okowa umegbu munnem nke bụ eziokwu na eziokwu enwere ọsa ote na na-eti mkpu maka nnata ndị be anyị ọtụtụ mmadụ na-eti ọbụrụ ọsọ m onye na-ekwu ibe ya na-ekwu ndị nọ n'ugwu na-eti ndị nọ na ndịda na-eti ndị na-akọkwa ọnụ a na-akọ a na-agazi ịmarụ ndị akpọrọ ọkpụkpọ oku ịfụ na ana Igbo dị mma. Let's make ana Igbo great again. Ebe a ka m kwuo otu a President Trump si wee kwuo let's make America great. That should be our mantra, the slogan. O kwuru okwu anyị wee bịakọta ọnụ anyị na-ebe akwa na-emegbu anyị anyị kọgide anyị akọtakwa ife kpatara ọ ya eji dị ka anyị nwa na-emeta ife eji emegbu anyị ọ na-justify mmegbu ahụ. Anyị kwesịrị iji uche wee zụọ ahịa n'ife dị n'obodo a. Mmegbu karịrị, akpọmasị erika, onye a na-achọ achọ na-ezo ezo. Unu fụrụ ebe o kwuru maka unity. Anyị kwesịrị unity abụrụ iwu na anyị ncha ya abịa n'ọnụ ofu pati n'ọnụ ọ bụrụ fa unity no. Anyị kwesịrị inwe common goal anyị na-apọshu, and that common goal ya enye aka anyị fight the common enemy. Otu ege mewara anyị ife anyị agbago ka ọkpaka o mechakwa dị ka anyị asị na anyị na-enweta onwe anyị ofu onye akọrọkwasị ebe a anyị adịghị ekip nwe secret mana ndị ugwu na-ekip. Ọ bụrụ na ife a na-akọ na onye cheburu anyị abụrụ Buhari, ị na-achọ ịgwa m na ọ bụrụ na ndị Igbo kpanya bụ nkata na ọya onye efochi ọma nọkarị 24 hours. Ụfọdụ n'ime anyị na-ekele m nọ ndị Juu bụ agbụrụ anyị si na ya wee pụta na anyị na ndị Juu relate because ndị Juu dị ka they are Republicans in nature, we are Republicans in nature. Otu a ka amamife ha si wee zuo mba ụwa. Ife ji American forces kịta bụ ndị Juu. Jee na their house efu nọ ndị Juu ka ha ji aba. Their engineering department efu nọ ndị Juu. Na America bụ ife ha bụ today, ndị Juu na contribute much there. Mana o nwere ife dị iche ebe anyị na ndị Juu nọ. Ekwucha ka esi agba mbọ kwucha amamife. Ife dị iche bụ na ndị Juu na-anara ụlọ jee jụọ ese jụọ ndị bi n'Israel ife ọ na ha na-enweta n'obodo ọwụ na ha nọ ọ na-eru n'ụlọ ewere ya na-edozibe ha bi ofu ebe na ndị ma ebe ha bi na US ha bi ofu ebe ha na-ebikọ ọnụ onye bi ọkpọrọ nwanne onye bi ọkpọrọ nwanne ya ọ ife ka anyị na-emebu mbọsị bụrụ gboo biznes gị gawa ije kpọta onye Igbo onye anọzuo eduo ya ụlọ anyị na-abawanye wee bụrụ the richest tribe enwere na mba ụwa niile. Ewere ya na-enwere anyị ntaji anya na idekwa akpọ onye Yoruba idekwa akpọ onye Hausa nọọsụ onye Igbo nwanne gị ka ị na-akpọ. Mana otu a ka ọ dị ndị Juu ka na-eme ya ruo taa. Onye Juu nwe ọrụ o je kpọta ndị Juu be ha jụọ ndị bi US sọsọ ọrụ a na-enye ndị be anyị bụ ebe o siri ike rụọ kapịnta mana major works eji ebuba ego na-asakuleti ha n'aka. So the unity of purpose ha na-abịakọ ọnụ fight the common enemies. Onye bata 7 Arab nations gba ha okirikiri, they don't lose war. Ọgụdara ana efu ụmụ nwaanyị ha n'airport ọkwa ya afụgo ihe onyonyo onye buru akpa ya ọ na-agba ka o jeze obe nna
onye buru akpa ya ọ na-agba, mana nke a ekwuo na ndị Fulani bịa n'ụzọ ụwa anyị, onye na Anambra agbaje n'epọt gbafuo ke ndị ya anụzi ọgụ a. Mụnwa na-ekwu okwu a nọ n'ala Igbo na-aba, onye ma ka esi enweta laịsensị egbe nye mee ka mmadụ na ndị nwere ya na-adịrị isi na-abụ. Oge a gbara ọsọ abịola, otu a ka anyị si wee mee ya n'elu Eko briji, otu a ka a si wee nụọ ya enyi mba enyi. Onwe ndị wetara ego bute keesi mma maka anyị abịola abụrụ nwanne anyị, Babangida nọrọ faịlụ elekshọn abụrụ nwanne anyị, mana ndị Igbo bụ na ka efe gbasara demonstration na anọlifayịrị June 12 ya na ịkụ kashọp ndị mmadụ zuo ori. Every opportunity anyị eti ya wee ka onye Igbo nara ube mma, maka anyị ga-enwekarị property na mba ụwa niile. So anyị kwesịrị ịbịakọ ọnụ maka abroad dị mma, ndị ụlọ ya ama ife ọsọ gị na-akpa n'obodo oyibo, akụ dị na mba dị na mba na-akụrụ ụlọ pụta ụmụnna gị nwa na-agba ọsọ ndụ apụ ogbuo gị, ndị nọ na East egbucha na ha. Ọ bụrụ otu anyị ma na ezinụlọ na ya bụ sọ cemetery na ife ya aka na-enye ego ya bụ mọchụarị, mana mọchụarị onye ka arụgo since 5 or 10 years, ada arụ nke ọfụ nọ nke ochie ebe ife dị adị. Mọchụarị abụrụ ife eji ike arụ. So anyị kwesịrị ịbịakọ ọnụ ụmụnne m. Achọrọ m itinye ọnụ n'ife nwanne anyị nwaanyị kwu ka uche anyị dị ya, maka mmegbu a na-emegbu anyị ebe akale. Ụnụ fụrụ ego onye ekwuru ndị amị na-emeki ya na ndị polisi, ife ha meki this year na checkpoint 2.8 billion. Extortion, ego a napụtara ndị Igbo 2.8 billion na condition of our roads. Kedu the presence of federal government na Igbo? So ọ bụrụ ị na-eti mkpu ka ọkụkọ egbe buru nwa ya, no, kedu ife anyị na-eme ka anyị wee gbochie ka ọzọ ghara eme na maka iti nwata n'iru nne ya ajọka. Ikpe ada ama nwa nze ebe nne ya nọ n'ọgba okwu ya ka enwe ndị na-anọchite anya anyị, oke anyị si one a na-eje nke na-eru ha aka eru, anyị amara one eji arụ ọrụ, no accountability. A sị na a na-achị ọchịchị n'obodo a. Biko ka anyị si na ndụmọdụ a nwanne anyị nyere ya na nke mụnwa gbakwere ka anyị si na-amụta ife ka anyị ma echio ya kata mma n'ala Igbo. Aha m Brother Paul Chigbo, sisa n'ihe onyonyo a ka emesịa nụ.